Biko onye ma onye na-akpọ Onye Eze Ekwensu should call him for me. Bara fere ofe na-adị njọ. Onye Eze Ekwensu, onye ọbụla m onye ọbụla eje kpọrọ m Onye Eze Ekwensu na bara fere ofe na-ajọgbu onwe ya. Ọ bụ na ị chọrọ join the content creating, ịgwa anyị na ị chọrọ join the content creating. Ọ bụ na ị chọrọ ịbụ a blogger, ịgwa anyị na ị chọrọ ịbụ a blogger ya kụziere gị ọrụ. If you want to be a blogger, a content creator, just notify us so that we do what? We teach you the job, we teach you the business. Stop going through many people's platform, claiming videos that is not yours, claiming videos that is not yours, claiming that you work for them. Just imagine. Look at what Onye Eze copied from my page. Look at what Onye Eze Ekwensu copied from my page. Copying the video is not my problem. I don't put any restriction on my videos. But my annoyance is copying the video and also lying. The video I video by myself in Ghana. I made this video by myself in Ghana, in Labadi Beach. The video I made by myself at Labadi Beach, Onye Eze, and I paid this guy. I paid him. When he was doing this, and after I video him, he knows that maybe I'm a blogger or a content creator. After I video him when he was performing this, I dip hand from my pocket. I paid him in CDs. I paid him in CDs. And this he thanked me. The reason why I paid him because I am also videoing him. A lot of people are videoing him when he was performing. And I know so much well that if I video him, that I'm going to post it. And after videoing him, I called him. I gave him CDs. Now, Onye Eze Jesus went and copied my video, deleted whatever I wrote there. It's not the problem, but my brother is using it to defraud people. Using my video to defraud the gullibles. Using my video to scam people. Look at what he wrote here. One of my power I introduced to him. Proud of you, son. I am still remain Onye Eze Jesus. I'm proud of you, my son. My power is working. Which useless power? Onye Eze Jesus, do you have paracetamol? I told you for now till December, if you did not run mad, I saw you, I see you in the spiritual realm when you run mad. I made this revelation earlier this year that Onye Eze Jesus is going to run mad. I'm not biting I'm not missing anything from any single words. Go to my page, search where I made that statement, that before this year will end, that Onye Eze Jesus is going to run mad if he did not stop scamming people. See, listen, it's not only pastors, fake pastors we are against. We are against fake pastors, fake DBS. In fact, anybody in Igbo land trying to use the name of Omenala or name of Jesus to scam people, we will fight that person to the core. And Onye Eze Jesus is number one. You are not an Omenala. Omenala people or DBS people, they have not identified you as one of their members. You are not a Christian. You are not even a pastor. One of your hand is using Ofo, and the other of your hand is using Bible. Where do you stand? Onye Eze Jesus? Nowhere. Why using my video to defraud people? The video I made, I was sitting beside them. Waja was sitting the other side, and my wife also with Onye Eze, an Hollywood actress. All of us were sitting behind this guy, and I was the one videoing him. Copying my video, no problem. Cerebral problem. Chicken, but copying the video and changing the write-up that one of my powers I introduced to him. Proud of you, son. I'm still remain Onye Eze Jesus.
come to the end of the video and wrote, "I'm proud of you, my boy. My power is working." People do small boys that are doing magic. More you look, less you see. You don't even know whether that is bottle or not, whether it's a baked biscuit or whether it's a baked substance, something that they are chewing comfortably like this. And you came. That shows a remugu. You have scammed people and scam and scam and scam. You did not see people again to scam. You now diversify. I told you run mad. Onye Eze Jesus. Madness is sitting on your side. And this is the what will I say? The madness. Somebody that can boldly come on the internet, copy somebody's video, claim it, and be telling people that he is the one that do juju. So these guys, all the way from Ghana, they did not see any native doctor in Ghana. They did not see any pastor in Ghana. They did not see any Isiagu in Ghana. To come down to Nigeria to do juju, so that guy wear a bottle. To do juju, so that they can be using it to chop bottle. If that is the only juju you have, Onye Eze Jesus, you be a slave. So somebody can travel, all these are as dirty as they are. Sorry, I'm using that word because that is, they look dirty. As dirty as the people that live in ghetto. If you are too conversant with Ghana, when you come to Iwaji beach, every day you must see them. They are living there. They born children there. They marry in the ghetto. They live in the ghetto. They train in the ghetto and they live in the ghetto. This is one of the sources of their business income. They do it every day to earn a living. And people like this, if I see them, I dash them money. Even if you want to doubt me, go to beach in Lagos. Go to Lekki Beach. You still see them. These boys, they plenty everywhere. You still see some of the people that play guitar. They plenty everywhere. So when I see them, I know that, when it goes to where they have, I give them the little one I have. So they travel all the way from Ghana down to Lagos. Then people that doesn't even know how to speak Igbo, the English self, then they now locate you to Anambra State where you are doing scamming. It's your government and Isiagu. Onye Eze Jesus. It's Onye Goba Nancy Malam. Mwa ye bechi career. Watch me. Mwa ye end your career. You will take one view na video. You want to borrow more. More about Jpac okpu anyono. Ye menu your career. Judge on the chief doctor Waramumba. Even Sepoto Waitoka. I don't match about the Oku. I'm only against evil. I'm only against evil. Juan the native doctor, Beka Hano now. I'm going to do no occasion. I want it. Obonya, Ayom, boy. They will suffer. You dare not use my name to any shrine because I did not belong to any shrine. I, Mr. Joseph, does not belong to any shrine. You dare not. Any deep because of my brother, when we born, we are from any shrine. That is the end of his life. The way he will fold, the way he will, buying slowly, there surprise. No deeper, I said it. Ever since I noticed where I come from, I noticed ever that name with the power bestowed in me, and with the natural power, natural gift of God. Any deeper me put on where all Jpac end of his life. Or not go heat. From now till December, you'll stop hearing about take a heat. From now till December, for the fact no me put on where name warning Jpac then 4 days. Me porn or you have another 2 garbage. Today have another 2 is not in his shrine. On a body up and down. I don't know walk, my name with a more now what I'm all. With them spirit now what I'm all. And with them more now what I'm Jpac. I can never make a business again. When I see what you are doing is good in Sarang, maybe bring business again. I was told never to put my hand in the oven.
ezigo me n'ozi ọbụrụ ndị ahụ ezigo me n'ozi ọbụrụ ndị dibịa ezigo me n'ozi that no man born by woman can lay hand on me. You know if you lay your hand on me, be you pastor. Who is that? Be you pastor. You cannot lay. I will not allow you to lay your hand on this my forehead. I will not allow you. Who is that? Please go. I will not allow you to lay your hand on my forehead. Also, I have a pastor. Ime na ma me open gaga. Yeah, can we be back and say them like this? Now talk them like this. I won't allow you because it will hear the name. Many prophets now have half of Haroshia. Kaba be makanisi. Oh, we had the name of many dibia from Haroshia. Kaba be maka. I will not allow you. So why is Jesus? Eburu my feel I'm a comedian. I'm a blogger. I've got here before. It's I see madness. I see madness. And ara now. And this is one of the ara. If somebody can comfortably copy somebody's video, intentionally copy somebody's video, claim somebody's video, you have no content. Go and find something to do. Look at Chumas Okoko, also Chumas Lunaji, a fake name, fake account, fake living. Look at somebody that live in 3 rooms. There are 4 boys living in 1 room. Now they will tell me, look, oh God, are you on live, bro? Live because of this. Shut up your mouth. Today they will tell me, oh, no, look at your people that supposed to talk on video are not talking at all. No, let me to send on generational calls on you. If you like, use the fake account as long as you are watching me and you are a human being watching me. Any more comments now will declare a word. From now to December now, you will look for my number and call me and you won't get me. Don't just provoke me this morning. No. Chumas Lunaji, no provoke me. If you like, use fake account. Any more comments again from you on concerning this. If I say what I will say on you, if you like, use fake account. As long as you are using phone, your hand attached to phone. As long as your hand attached to a cell phone and you are typing that with fake account, he drop one comment here again. I want to hear maybe in next 7 days. I don't know you will like this. Don't come close to me. I want to come close to me. It's a work here one. You try here drop other stupid comment again. Thus, I will not block you. Drop other comment again. Get out of it. Chumas Lunaji. Just drop any stupid comment again now. Come on, unless you be a ghost. Unless you are a ghost, name now that you dey cool. As long as you dey cool, if you like use fake account, that's your fake account I used to know you. If you went up type that comment, he drop way again. Mark my word now, just drop that comment again. Awesome fool. You are cursed already. You are going down. You are okay. Thank you very much. Today will be your last on Facebook. I'm a fool and you are cursed. We will know between me and you who are cursed or the cursed. I got moment I will not block you. But talk about that you will stop. Not abroad, not a bubble no. I talking Nanga ke ga no wereka. A bubble no. Chumas, as long if you like use fake account. Chumas Lunaji. Nanga ke ga no wereka. Iso no robo do Igbo, so no Nigeria, e bubble no. Ige jenga this year. Ige jenga yama hiji metenga ani jenga aga pega aga jikob ma prison. Also why money cannot save you. As long as you are using fake account to reply me rubbish, money can never save you.
ọ bụ na imeta ihe egbe a ga-agbagbu gị n'egbe, imeta ihe nga a ga-atụ gị nga without remedy, a ga-atụ gị nga chumas. If you like, use fake account. Don't worry, thank God, yeah, I'm talking to you and you are replying. At least I know that I'm talking to one day. Chumas Lunachi, I got talking this year. You will still look for my number. Bomb sim Jpac, Ndi Igbo Nyegaka. I got to ego and he Jenka this year. Chumas, I will be talking to you. Come and put the live video. Chumas Lunaji, I got to this year. Before, if your hand has ever touched gun before, I got babu this year. If your hand has ever touched gun before, I got body without remedy. I got body why see udele eriozu. Muakini about provoke this morning. I'm talking something that is paining me. It hasn't count that. Only open us of a buru 2 mass this day. This day, even the here, I got babu in the I got babu. This it will not pass this year. Again, I would run. More here with run, no problem. When I was on, I'm making sure I'm blocked so that you don't see anywhere to complain. This year, even the here, I got babu in with your. This year, Abu Jenka must go to prison. And that will be without remedy. These are the bingos that patronize fake people everywhere. Somebody went to my video or said, why are you complaining? Is it because of this? No! I'm not complaining because they copy my video. Why will I complain? Am I not copying people's video? Am I not copying people's video? Am I not copying people's video? See what I am saying, because you illiterates will not read comments well. I am not saying that somebody near me here now copy my video, my problem. I am saying copying the video, lying on top of it. That's not need no do one arrow. And you're the one doing work. And I said we are going down. Look at your muku. Now said we are going down every day. Nendo Ozu Chimas. I am coming to Alaba today. Show yourself. And they come to Alaba, show yourself. Come on, watch it also. Show yourself. The money they drink the papa ejima no wine. Papa ejima no wine. There was him here post. Papa ejima no wine. Who must now everyone hustle na Alaba na so na Ghana. Children when they hustle for Ghana. They go beat you, let me block you. Ụmụazị na-achụrụ onwe ha ego na Ghana bi na ghetto n'ebe ụmụazị na-achụrụ onwe ha ego bi na Ghana n'ebe onye Jizọs wee jeka obi wee lie obi. One of my power I introduced to him, proud of you son, I am still the man Onye Eze ekwensu I still the man Onye Eze ekwensu. Look at it. Onye Eze ekwensu. Ese mmechi ọnụ. O wee gasị wee sị na ịkọpị video mmadụ bụ ihe ọjọọ. Ịkọpịa video mmadụ. React here on that video. That's all. After all, many people, many pastors and leaders, they copy people's video. I copy there. He react here on the video. Not claiming the video. Lying on the video. Or they go delete the video because that Onye Eze ekwensu enweghị ihere. Onye Eze ekwensu is a shameless bingo. Onweghị ihere.
ị na-arụ ụmụazị ọrụ ka ha wee taa bọtụrụ and ịrụghị ọrụ ka ha wee kpata ego, ịrụghị ụmụazị ọrụ ka ha wee bụrụ ike. Ị na-achụ ego anwụta ị chọrọ na ịrụ họteelụ nkịta nke echi. O ruru na January last year, Onye Eze Jesus na-emepe họteelụ na January 25th. Yes, God bless you, congratulations, we love that. Ngwa na here's the hotel, a na-asagharị isi hotel sef ka nọ na skeleton. Iwe na-achụ ego nwụta ị chọrọ ịgbaji ịgarị ka akwa, ị chọrọ ịrụ họteelụ ka akwa, ị chọrọ ịdị ka mmiri enwe ilo, ị chọrọ ịdị ka onye a, ị chọrọ ịdị ka onye nke a, ị chọrọ ịdị ka Mighty Thunder. Ngwani pụtazie from there, drop your Bible, drop your Bible, go let them teach you the dibia. Je ka akụziri gị ọrụ. Drop there that your Bible reads because you are not holding any Bible. Onye Eze ekwensu, drop your Bible, go to mmiri ewulo, go to Akadem, go to Mighty Thunder. Ndị ma ha na-eme dibia ọfụma pụta ife. How to like ha sị na juju they do. Ha dey proud of what they are doing. They are proud of what they are doing. Akwa ya abadere sị abi juju man. Onwe dị ka o sapọta ụka afa, ọ na-akpọta dị afa. Ọ sị gị I am a juju man. Jinwazi ebuhu juju. Single paracetamol inweghị. The other time Okongwu dibia expose gị. Mgbe m na Okongwu na-ekwu, Okongwu sị m na o mepe ọnụ kwu ihe maka Onye Eze Jesus na ọ ya eje ịṅụ acid nwụrụ onwe. Aba na-azụ ya one day we boys may invade at your altar. Aba na-azụ altar. Ihe ka ma kpe ndị mgbe anyị dị n'ụmụazị a na-afụgasị isi mmadụ na altar. One day boys oye invade your altar. Ejekọta na-azụ altar gị ka amara ihe dị na-azụ altar gị. Aba na-azụ altar gị, ị nwere arụsị, ị nwere shrine. Na-azụ your altar, ị nwere shrine. On Sunday, ebute yiri ka ọkpa akọrọkọrọ, yiri ka ngosa kọrọkọrọ. Power. Ị na-eme mmadụ deliverance. Power. Omejebedebede ozugbo iwere afọ kpaa ya akụkọ ala. On this social media space, o nwere ndị nwe enyi, a na-akpụbeghị m. Yes, Jpac is married. I know they do saga, but I cannot fold hands and see evil. It's not possible. Don't go and rejoice at Jpac and for the fact that Gimwa, Onye Eze ekwensu, and they get hit. Jidere ụmụ Igbo na-ata akaji, ata ụmụ zoga. I will tell you there is power on social media. Unless you stop coming online again in your life, delete your page. Unless the matter for your page, and with many accounts, have so many accounts. A block on and will come and watch you. Search your almele ube. Yeah, if you are Maraporo to Bele Mariku, Bele Ube, Le Mango, man or that, and they ube every morning. Until the moon notification. I did not hate you, Jesus, but I hate the scamming lifestyle in you. Any Igbo man is my brother. I did not hate you, and I can never hate you, but I hate the scamming lifestyle in you. I did not hate taking heat, but I hate the scamming lifestyle in him. Fake everywhere. Scammers. You try to go that one early morning. Because now I'm in a bashawa. I'm in a bashawa. Had a medical Igbo never ako. Somebody monomai. Somebody motaramai. Somebody noromai. Muama motamai. Na agworo umuazi on the age ogu. Na agworo ogu. Ka me gini. Ka we na akwa iko. Na akwata ego. Shame on you people. Shame on you people. That is why I want to make me go down in your job before. Haku ogu. Yemetom na ho. Whatever the end they could be ezoku. He also co for nothing. 3 years it will not touch me. Unless the Chineke has no gemerugo. As long as the Chineke has no gemerugo. Only where I am saying the truth that will touch me. It's not possible.
a lot of people na-akpọ m na phone mgbe ahụ Jpac ahụ na-enye 7 days nsị enye esi agwa nsogbu adịrọda njere aṅụrụ nwa nkwụ 7 days a day ga 2 days ga 3 days 7 days ga dị eme live video mkpu ehio as Jpac nwa ọ mụnwa mere eji mara na fake people juru na internet si na ha bụ native doctor. From that moment enyere m 7 days na mgbe enyere m 4 days all the days na-enye Jpac ọnwụọ mpụta na aba mba people stop going to all these useless people. Stop going to them. Onye ba mba si ya eche na Jpac 4 days ọnwụzi agwara m unu na ihe eji egbu mmadụ n'aka native doctor bụ ọ bụrụ na atụọ gị na arụsị ma ọ bụ gbakuo gị gbapụrụ gị egbe ma ihe na do not stay around your state. Do not stay around your area. In Lagos, onwe ihe ga-eme gị. Ebe ife ga-eme gị bụ ibe na Igbo. Ndị mgbama ha nwere agent. Nyaka njuwe taa akwụ na Tugo West ya ha. I nwere agent. You have an agent. Atọ mmadụ na-arụsị ozugbo. Because I go join onye ebe ka ịbụ. Abụ m onye Ọbahọ Akịja. Abụ m onye Ụmụ Ọkabịa. Abụ m onye nke a. Abụ m onye nke a. Ndị PA ya na-edetu n'akwụkwọ. They are working like fake pastors. So a fake pastors see where so a fake pastors see one agent mandosha abata abere guy we know all those things. Now we just keep quiet. Ebuta iji me counseling abia there akwụkwọ kira number gịnị number 1 but they have number gịnị. Guy, what is the right name for? Informant everywhere. A day for pastor. Is it as the alpha? And as the next, I'm gonna go to the number 3. Now number 3, but Chukwu Emeka Okori. Or number 13, but Chukwu Emeka Okori. Give us it. If I want to open your chat, I will expose you people. Orugum Waga, I meet you church. Na Igbo. Mature Dibias na Igbo. Everybody go and worship your God in your house. Je fechi na be. Ka I hear na ya. I'm not going election. Ndoka. Na problem I want today bụ Ndoka. That Nigeria is suffering today. Oka support Oka contributes 90% of problem we are having today. I'm not going anywhere there. Uka contributed 90% of our suffering. But I will tell you the reason why Uka. After this my live video, I will post it on my page. Tell you the reason why Uka will contribute to 90% of our problems on daily basis. And we're gonna say we are not government. Government supposed to do this. Yes, but I will tell you the reason why. Now, amateur churches in Nigeria, I believe things are okay. Because online administration, things are okay. But let me not be distracted. Number 10, Chukwu Emeka Okafọ, Piam, Otodam. Number 15, Nkiruka Mbemena. Ewere afa gị je wejere pastor n'ime office. Ịbatazi as council ozugbo. Ọ sị gị Kata sotorobe, leka, to, katoreba. Who is Ifeanyi Chukwu? Is it Omwa? Mwa hoja bego gaho. Mwa kunye guwayo. That is why they are pursuing me now. Nkuba against the fake pastors. Mbepere WhatsApp member. They are for warning. Unwere nde kroma the threat of life kari ndoka. Unwere mwati be wulike be men. What if I believe for no auto na arụsị ọ hapụzere gị na mmụọ ka gị na mmụọ je gbara ya pastor ya eji egbe so gị jiri kidnapping so gị jiri evil so gị onwe ndị kụrụ mmadụ threat of life karịa ndị ụka abaza akpa afa gị Nkiruka mgbe emere who is Nkiruka is pastor ọmụọ uche Jesus hey ihe ebe this man na afụ ncha mgbe o nwego gịnị
o were go fear kunye gị fear n'ime o penye go fear n'ime ị nọrọzie wutu ụjọ because one of the akụrụngwa eji enwute mmadụ bụ gịnị fear. Any country that will lose battle, they will first of all put fear in you. After a bomb na capital territory ozugbo ụjọ aba the whole country onye ọbụla surrender. Ibezi ozugbo kpam agbabazie n'imere nke once agbaghara ya afa gị gịnị ka ị na-akọzi ebugoro gị ama na enwetego gị na sikited emechazi ozugbo na ya ga-arụ gị aja family liberation nga ebidoro gara gị ọrụ isi ogolu seed asị gị na ihe enye onyinye ya afụ gị ahụ ụfụ ịmara ndị abụ ekwensu. These people are ekwensu ka ha mma ha sị gị na ị ga-enye onyinye ya afụ gị ahụ ụfụ ha amago na 1000 ama afụ gị ahụ ụfụ 2000 ama afụ gị ahụ ụfụ na ha ga-enye gị onyinye ya afụ gị ahụ ụfụ means na ego gị agbagote from 50,000 100,000 ije echekọrọ ego ntu a. That's why my mother ji wee nwụọ. I stopped going to church when my mother died because I did not have dime. I believe na ndị ụka. I believe na my mother na-eje church. My mother nyere tithes and offering constantly without missing any single month for complete 30 years. My mother nyere tithes, no offering, seed of faith, because my mother broke an issue for what 30 years na deeper life. More than 30 years, but I'm just saying 30 years. $30 years. They handle as not fabulous Ifi or fabulous I-Fi. So poverty is the disease. Look at a full-grown man saying rubbish in the name of content creating. Why not talk about bad government and how Nigeria can be fixed? Don't worry, I will tell you the reason why Ndoka the problem of Nigeria. And the reason why the problem of Nigeria, and the reason why, the solution to it. Poverty is a disease. No problem. If my skin looks like a poor man, then but if I'm not poor, I don't know what you see you see people as poor people. Let me concentrate what I'm saying. My wife made a tithe and offering a deeper life for 30 years. As a civil servant, akuziri hana no onye ọbụla ga na-enye tithe and offering. My mother so were to ego our ruo campground no Onitsha. No munya. Deeper life campground no munya. My mother so were to ego our ruo Deeper life campground na Nnewi. All the churches in na East ni ma Lagos, ma Ayobo, ma Bagada. My mother so to ego. As a civil servant, a teacher, and a headmistress, only agitated egwu. I will have my mother salary into a the first money my mother able to table tight. Does it make my mother rich? Or my mother will the richest? No. My mother will tight, he's a tight. War seed of faith, he's a seed of faith. Support all ministerial work. But let God use that and have mercy on her, wherever she is. But what am I bringing out? That my mother will as a woman leader in Deeper life. Never start woman leader number one. My mom. If I tell you, you'll be shocked. I put my hope on Ndoka. I'm not doing well. I can now walk from street to street.
ntinye obi m na ndị ụka thinking that ndị ụka wee akwara m my mother because everybody nwe onye enwere hope ọ mụnwa tolite mgbe ndị ụka wetara 15,000 naira well thank God I did not hope on ndị ụka sha I did not hope na ndị ụka because ọ bụla m hopụrụ ndị ụka ara gara agba m ehopụ m ndị ụka ndị chụba ego gbaba mbọ mebe kọl be nne m ochie kwuo na my mother bụ ada na a ga-egburu ehi ka ụzọ wee chaa my father ka buru ụka n'isi sị gịnị na anaghị eme nke a na nke a bụ omenala anaghị eme nke a anaghị egbu ehi ọbụla nsị dadi na mma achụ ego ehi anyị egburu my mother ehi na mma egbupụ ehi na be nna m gbuoro efi ka ụzọ chaa ya kpana ya egbutewu m my mother dey happy with me I buried my mother single-handedly nwe tiri m aka as poor as I am then God provided to me I buried my mother tie m ike n'ahụ tie m mantle n'ahụ ya egbuwu m ya egbutewu m biyu dibịa biyu ihe ha egbutewu m olesta aka m adịrị ọcha ya egbutewu m esi m n'Imo bịa esi na mbara n'Imo oye n'Imo esi m etiti n'Imo be nne m ochie ya egbutewu m before you go me je consult mmụọ na n'Imo ọ bụ na ha kwete then you come ya egbutewu m gị wabụ dibịa it's not possible ya egbutewu m ịplant igbu m bụ ọnụ ụzọ moto egbu oyi because aka m dị ọcha thank God na m mere ihe na-agba mba ka nwoke gboro my mother ehi kwa ya ka esi akpa mmadụ my mother dey happy with me bless ya m n'ọnwụ bless ya m na ndụ bless them everywhere ị na-abịa kara m ụka ị na-abịa ihe na ebe kọrọ m akọ Mike Jag akọwa acha mbene mgbe agaba nkwọ ndị pastọ ga-esi akwọ ndị pastọ kwọ ndị ụka ga-esi akwọ ndị ụka kwọ ndị ministry ga-esi akwọ ndị ministry that day ndị pastọ kpọrọ tie more than 300 pastors ju kpọrọcha tie as poor as I am then I still provide wine tozicha onye ọbụla mechara VIP Chike Obi bịa kụrụ m egwu about 3-4 musicians kụrụ egwu about 3-4 musicians kụrụ egwu that day as poor as I am Uwezuoke bịara na art film many people bịara as then 7 years ago but thank God that is not put my hope on the ụka if not my mother nwere ike ihere eme n'ozu mgbe a na-ekwe na ya egozu nwaada my father sị na ihe abụ ụka ọ dị aga eso ụka si ọ gị na-eweta ego hapụ ya ga-eme ife a na onye nwa bụ ụmụ ya ata afọ ihe a tomorrow ka ị gara tụrụ anya egozu nwaada na ihe sokwa wee si ejena mba amụtụ gaba n'Imo nata list ka eji egozu nwaada nata list eji eme everything mbudo everything ana m eje ụka yes you have to give what belong to Caesar the repercussion tomorrow no you don't know the repercussion these are the things I need to put and all these people na ha bụ dibia ka a na-akụzi ndị mmadụ na online but they will not teach them all scam people na egwu wayo up and down ntị isi na n'Igbo ozugbo ha bịa aka n'isi okenye n'Igbo bịa aka n'isi nwa m n'imere ọfụma mbi ozugbo eresere m ihe eji egozu nwaada ngote everything n'ihe niile bam eje na mbara n'Imo na etiti n'Imo dose die gọọ m ọfọ n'isi nnaba ihe a na-akụzi na abụ nkụzi omenala but some people n'ọnụ ha efe na m nabere ịgbawo na mbere gbasara na mbere ka m na mmadụ bịa gbawo if you do not learn one or two things learn guy onwere ọgwụ karịrị ọgwụ na ọgbọjọdọ na ndụ gị isi ya loketi ebe nne gị ochie be nne nke gị ọ bụ na a mụrụ n'ụlọ ahara mama gị n'ụlọ na amụtara gị n'ụlọ na nne gị anụghị di then jee ebe nne nna gị na nna gị nwere nne na ahụ ọ bụ na ya nne nnukwu nna ya 4 years bụ ikwu nne ebe iji gbara ikwu nne go there ijekwa jụrụ akwụrụ ịpụta ebe a ka ya ma na power dị spiritual power dị ọ bụrụ ọgwụ
all the members say everything need mecha gbu ehi gbu ihe na egbu je gbu ozu nwada everything my father is happy ama na ego ka my father eji o ji na agbara ọsọ ekwute nke asemba no ụka ịmara ndị ụka maka esi adọje responsibility o nwere ndị dodge the responsibility n'ụwa karịa ndị ụka they dodge responsibility sin kpare mgbamara aba abalị nwaanyị ifo mmadụ ewere speed baa ụka ozugbo anyị ebute nkwụ ọcha no ya na ha aṅụ nkwụ ọcha ndị ụka ya na aṅụ nkwụ ọcha expenses ka ọ na-agbara ọsọ expenses ka ọ na-agbara ọsọ anyị na aṅụ nkwụ ọcha ndị ụka ya na aṅụ biya ndị ụka ya na aṅụ nkwụ ọcha nke Chukwu tere ete mana ị na-agụ na Baịbụl kwuo sị na oge Jizọs Kraịst jere oriri nke ụmụ atụrụ ka ọgịnị nwaanyị ha na-eme wedin o wee bara mmanya agwụna o wee mee mmiri o wee ṅụrụ mmanya emeri mmiri o wee ghọrọ mmanya mana nkwụ enu bụzi nke ndị na-ekpere arụsị ịmasị na nkwụ enu ya nwere n'ime ana ka o si wee mịrị mmiri n'ime ana wee migote n'elu o wee bụrụ mmanya erere gị ngwọ anaghị ego ngwọ ndị ụka ya na-aṅụ ngwọ mgbe bute nkwụ enu anyị na-aṅụ nkwụ enu n'ọsọ maratụ na mineral nke bere ego ndị ụka na-achọ ihe ọbụla bere ego mana ụka ahụ emerebara gị ihe free ụka amemere gị ihe free mana ha ga-achọrọ ka imere nke ha free ndị ike ada nwaanyị bịa ka ibutere m coke ọ ka ibutere m malt ka mma na ọ ga mụrụ ọ ka mma na ọ ga ezuru n'ụlọ akwụkwọ ihe eweta ihe ahụ ndị ụmụnna sị ihe eweta complete ihe weta complete asị ebute ewu ya pụta ewu o nwere many people were nwa ha dash ya edere ọbụla na aka ụka nwa ịzụ na university sụọ ihe niile ịkpọrọ nwa gị dash ya nwa gị outside give your son daughter free because na aka ụka ebido onye ọkpọta anyị ogologo ntụ na-akpụ n'amụ ọkpọta anyị ntụ ọ bụrụ nsọ holy asabara ebere ikuru nwa gị ndị ụmụnna edechacha list ka iwe satisfy ụmụnna eju na-emenye ụmụnna what belong to them ma na ị na-eje nke mmadụ eke ihe kepụtara gị oke gị oruzie na oke nke nwa gị ịghọ onye ụka ịghọ catechist ghọọ pastọ ghọọ evangelist ghọọ nke a ndị ụmụnna na-edere gị n'akwụkwọ a na-akarị gị na mmadụ all this thing with a spiritual impact. And with a spiritual impact. Olu na ke nwa gị ego evangelist Emma. Evangelist Emma. Na ke nwa nke gị ego evangelist ego pastor. Olu na nke onye ọzọ ije kere oke. Ọ bụrụ na ị nọ ha ụmụ na-ekepụtere gị oke. Ekepụtere gị oke. Some people wear one yes, dash ya one dash ya. I'm not saying that na wine na rere. Man wine you have to spend. You spend. Wine murugu. That's why men say I am Ndi Igbo state. I say Ndi Igbo state na wine I got Ndi Igbo state. Oh ego gi jihi. E nwere ụmụ nwanyị mara mma n'Imo state. E nwere ụmụ nwanyị bụ ezigbo agba n'Imo state. Because na iji ego ofu onye amego kwuo okwu na abụleta na ụmụ nwaanyị ndị were Imo state na-agala ọrụ mana ha na-agala ọnụ ma Davido abịa nnụọ ha Davido bịa n'Imo steeti nụrụ ya ndị Anambra na-abịa anụ nwaanyị n'Imo steeti Enugu na-abịa anụ nwaanyị n'Imo steeti Ebonyi na-abịa anụ nwaanyị n'Imo steeti duto na ụka ama ekwenata gị ịchọrọ nke gị bụrụ free ndị Imo steeti asa ya anụ nwaanyị n'Imo steeti ụmụ nwaanyị Imo steeti na-agala ọnụ before nkọ mmadụ spend ego ịma na nwozi ka ya na nwa nwaanyị esi nọkọ again mọgụ ihe na mmadụ were nwa ọmụrụ n'afọ nye mmadụ si ya birizie ewute onye a forever ọ bụrụ ihe ya abịa nwa ya aka chere ya like that free pụọ mmadụ gụchara akwụkwọ zụọ nwa ya na akwụkwọ na university mee nwa ya bụrụ mmadụ gị nwasị ebe isi eri ka Enugu maọbụ Anambra maọbụ Ebonyi ị bịa were nwa mmadụ
onye ahụ ekwete were nwa ọ mụrụ n'afọ utue nye gị forever. Then na-achọzi ka ị bịa bute so coke, ị na-achọ ka ị bịa bute so malt, ị na-achọ ka ị bịa bute so pure water, ka ị bute bottle coke kreti 3 malt 4 onye ndị na-aka ụka, ị kpọrọzie nwa mmadụ ọ zụrụ for years, ị kpọrọ nabazie forever. Adị mana ihe ọbụla di ya kwuru ka ọ ga-eme gịnị ka ọ ga-eme. Afụgo a lot of people kere nwa ha open na nwa ha eme ha proud upon na di na anụ eji bastard money, di na anụ enye order na nwa iwepụ any of my money wejebe unu. That is the end of the marriage, because na nwaanyị achọrọ iluzu the marriage. Nwaanyị achọrọ isibe di ya wee pụ, ọ nọrọ n'okpuru di ya, papa ya na-anwụ, nne ya na-anwụ, ha ncha na-anwụ, ọ nọrọ n'okpuru di ya because of gịnị na ọ chọghị imejọ di ya. That is why na mmadụ ya agba n'oji asị bịa nne so na ị hapụrụ nne gị ọ na-anwụ, hapụ nna gị na-anwụ, ị na-agba oke moto na-anya oke moto, o si ya n'aka. Probably o si unu n'aka because unu ji eje na nwaanyị anaghị ere nwaanyị ere, yes, anaghị ere mana ọ bụkwa free, anaghị ere nwaanyị. That's mgbe njebe ndị ọgọ m, ị mara expenses na a na-enwe ya na-akpọ ka mmapụta pịa m ozugbo na nwere nke asị na nke ndị ụmụada na asị na-enwe emebe ntasị ego ole kpam pịa m abịrị ka nọmba metrans a kwadoro m akwado eje m iji ihere. My in-law is very very much happy with me. Eje m iji ihere biko akịrị asị na nke ndị ụmụada sị na nwe ndị ime ofesi na ọgọ bịa esi na ego ole. Don't argue with them. Ego ole pịa m nye m aka nọmba pịa m sandie. My in-law is very happy. I'm very happy. Because I now use her as my name since my mother is dead. As name. So I think I have to stop here. I'm a to 10. I will repeat what's this topic again next time. God bless you.